Ya bụ eji. Ka e ngwa achịkọtara m, nye m datị nchịkọta. Were ụbụrụ ya nye ya ụtaba, ọ machakwana ihe. Ụtaba. Na egbe friji nchọ m butere ka ọ nwụrụ ọrụ ma mana ọkada kwụsị anyị nọ na geeti ebe ni. Oke, ọgwụ na akụba mkpakpa mgbe. Oke, bịa Benji soro eji ebute friji. Nsogbu adịghị. Amakwa na iji ego bịa. Nwa m. Ụtaba. Na friji a ọkụ ya adịghị enwe enwe anyị na-eme anyị jee nha ya ụmụazị ka weta mmanya n'abalị ada afụcha mmanya na-eweta so nchọ ka etinye ọkụ na ya ka ọkụ ya na-enwe enwe. Oke, ọkụ ya kọtọrọ akọ. Ada ya na-emekwu ihe dị n'ime pa na-agafesi ya. Ya enu na anị ya so ka ọ na-enwe enwe biko biko. Maka ịma ahụ ike ya bịa n'ime ebe a nje ka ije were mọt. Weta advance na. Weta advance, amaghị m ihe na-eme, weta advance. One ka unu ji arụ? Ote 15,000 mere na mara onwe 15,000. Weta advance, ebe azi weta abụ balance. Echefukwara m. Ya Benji je chịkọtara m. Mana ihe dị ebe a wụ 700. 700. 700. Mpụta ama m na ya na ego ama nne na-ebu ụzọ akwụ ụgwọ bifo mmesizie mpụta. Oke, 700 advance. Ọ bụla nchigatazie ka biko rụọ na ya biko biko. No problem, biko. Ngwa. 700. Iji bi with advance fee. Okay, jee chịkọtara m ihe echi. Were ụbụrụ ya nye ya ụtaba, ọ machakwana ihe. Ụtaba. Nwoke. Kwagwa butere freezer. Yes. Echekichago m ihe. Mba, ọ compressor ewu ya adọ mma. So ọ dịgo mma na dịgo. Ego na enweghị gị nyere m ọnya aka na m arụbeghị. Echekichago m ihe mere na ọha ajụ oyi. So ego problem taa. Arụ ya ozugbo ka i buru ego. Maka m chọrọ gị ego na ibido ndị asị obodo oyibo. Wajide $100. The $100 ke mma na ọ na-eme. Okay, ya ka m bido. Ịpụtazie ka iweta abụ maka compressor gara ram. M etinye ya aka na nke a. Thank you sir. Thank you. Gwa na ihe ebiri na mgbede. Mgbede ị bịa. Efelukwana m o. Thank you sir. Amala ji oyi. Mba, mefelukwa o. Thank you. Oh. Ka ebute ebe a weta 700 na si na advance. Na anwụsị ọha adị. Ihe eburu friji gị na mgbede. Bịa Benji. Bịa. Fuse ta compressor. Ọgachiri ejema nke oyibo. Kịtịkpa nwa na toyi ego ọ gị na-agba m ihe nna ya. Ọ gị kụziri m ọrụ. Jee chịkọta tools n'ụzọ compressor. A few moments later. Ọnọdụ m nwoke a. Benji. Bịa ebe a. Gee ntị. O nwere ihe m na-achọpụta ebe ị nọ. Na-achọ ka ị were aka atoo n'ọrụ a. Ọrụ a m na-akụziri gị, ọrụ friji a m na-akụziri gị, achọ ka ị were aka m ji arụ ya wee bido nke gị. Ị ghọtago? Ọ bụ ihe ọbụla m mere ebe a ka ị ga na-ene anya. Mbọsị ya m chọrọ ka anyị depụta kọmpresọ, ị jụwa m kọmpresọ ihe ọwụ, ọ dị very wrong. Because ị mara ihe a m na-eme na ọ bụ ezigbo ihe. Ọ bụghị ihe ọbụla m mere ka ị ghara amụ, ka ị ghara iburukwa esatụrụ ọkụta i were eje bido ịrụ nke gị. Ọkwa m ihe m ji agwa gị. Aka m jikwa arụ nke m adị ọkwọ mma and ọha aka m ji arụ nke m abụọ ka ị kpọọ m echi. Ana m arụ otu nsi like ha m arụ nke m ka akpọọ m echi. O nwebeghị ihe ime kama ihe m ji ekwu gapụ mee ya echi. Iji na-arụ mmadụ ọrụ were eziokwu na-arụ ọrụ eziokwu a na-amaka. Ụtaba. Ọkwa m na-ezu na-ezu. Oyibo, kedu? Mba ọkụ ahụ ihe mere na ọ enwu kọmpresọ ọ dịghọ mma. Compressor friji ga-adị mma. Nkwa compressor, onye jikọrọ compressor na ọkụ ibu nkwa na friji. Eke nwere ihe jikọrọ, na na-agwa gị ọ gị na-arụ friji. O nwere ihe jikọrọ compressor na ọkụ inwe na friji. Oke, ịma bụ na ya arụ ya, ịmachara ịma anya ya ọfụma ka ihe iji wee buru ebe ebe a. Ọ ga ha ma arụ dị ọfụma. Ha ma arụ, don't insult yourself. Ụtaba ọ ka isi eme. Mgbe m Ịpụtara ebe a, ịpụtara ebe a dọwa friji were bịakwara ebe a ebe friji. Nna adịkwara m anya. Bịa ọcha ka ọmaka ebe gị isi. Ada bịagodu bịagodu. Bịa nwunye m ụlọ ebe a. Kee ka m si butere gị ihe ka ọ rọrọ m. N'anya gedo ntị ọga. Ọ nọ ọfụma. Agwakwara m agwa mgbe m butere friji. Agbacha gị buru ya bịa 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 mego. Bebi m nashara aga fu anya nata friji. Nee 700 na go. 700 ka o wetere ebe a wee na-enye mkpọtụ. Chọrọ gwe ka ọnụ. Onwego onye bịara ebe a butere friji. Onwego ebutere friji ebe anyị na advance 700. Onwe bụkwa ha. O butere friji si na kọmputa friji ahụ enwe ọkụ wee nene ihe na-eme friji. Ịma m sinsi iji mama ezugara m ohi. Onwere onye zuru ohi. Onwego onye zuru ohi. Onwego ebe na asị na efu. Negodo agafula agafu. Na mmiri jụrụ oyi. Nwoke na nwayọ nwunye m na-agwa gị okwu si ebe a pụọ. Get out from here. Ịmaghị onye before. Nnecha m anya ndị ka onye na-eju oyi. Ụta billions. Ị naghị anọ maka ụta baby. CEO ebudo agwa onwe bụ Africa Limited. Ụta ahụ mekere ịtara ya ma ọ bụ ahụ. Ọga nke ikpeazụ a cry your own cry, make I cry my own cry. Cry ya ma rice ya oge igbo akwụ n'isi gị na n'anya. You try me na. Tabo nwe ka gị eko. Utaba ko. Ọga afọ gị ọga. Utaba ko. Rasa bokte utaba ko. Utaba ko. Utaba ko. Ojimote mogo 1 na Nnewi. Ojimote mogo 1. Utaba rise above them, rise above them, rise above them, rise. Bịa Benji narazie. Ama arụzi ọrụ taa, iwe ewego m. I don't want to work somebody else. Iwe ewe m ama arụ nwa ọrụ. Maka obi nna m ọkụ. Jesus! Na one boy si obodo oyibo bata ahụ. Butere friji a. Ya ka ewu a wetara 700 advance. Ya na-achọ ka m buru ụzọ rụọ ọrụ. Agwago m gị ụdị ndị a weta ụdị ọrụ ahụ anaghị ha. Weta ndị natara ego, otu etu akịta onye a si nye gị ezigbo ego, ị nata ya ọrụ. Ọ bụghị onye ejighị ego, abịa na-enye mkpọtụ n'ebe a. Jee gbuo ọkụ, jee gbuo ọkụ. Gbuo ọkụ ozugbo.